that you know where it is coming from. Yes. Na kwon ka agụrụ ga-egbu mmadụ n'obodo ka biko. Bịa na hello. Ọwụ nwoke kwuru ihe ka nwaanyị kwuru ihe. Biko ka m ekwere ji gị nụ nwaanyị ọma. Na adịghị anọghị nso. Mba aghọtakwa m ụdịrị ihe o mgbe ọbụla mkpọ nnọọ dị gị nnọọ egesi ọnọghị nso mkpọrọ mkpọ ya egesi ọnọghị nso. Bụtakwa akwa sọba nọ n'ihu m na-akpọpụ di gị mgbe ugbu na ya sọ na ugbu ka ọ pụwara. Mba bịa ka m gwa gị ime onye kpọga m onye oke o sevụrụ nọmba m ka asa onye iwe naanị onye iwe o sevụrụ nọmba m ka onye gagara ya ije nye ya fon gị ma ị na-enye ya fon ugbo agarala m ije na m just drop ya na gị hụ onye gba aka ji na eseka m sorry chi gị azọọla gị bịa oburu ife kedu anyị mama adọji ka kọlụ ma kwe oburu ife unu elekwa ka ebere nga abịa eburu oche ha ya oche isi ije eli ọnkụ gị na nwunye ya nwụrụ n'ike buru oche nga kemgbe n'ihu moto ji ebulata akịma na oche emụtaga ihe buru ife mibebe eburu oche a ihe kwuru ọnwụ emecha night vigil elie ya gị bulata ya that day o buru ife bulatara m oche m biko enwe otu m si na iji oche mepe ebe a so ịbaba gbaziri oche ebe a na ha ya oche o buru ife ji aga mepe ebe a na-aṅụ mmanya ngwọ o buru ife ọnkụ gị na nwunye ili ọ gbabara gị n'isi o buru ife mba hapụwazie aki hụrụ oche ahụ buruwazie a sị gị buruwazie ka m gawaziere gị ije na jos buruwazie akụ ịchọrọ oche n'iwe m dajụọ n'iwe m adịla ọkụ nkwa n'iwe ewe gị ya na mwiwe agara m akpọ gị na fon ya na iwe ewe gị m na ịbaba eburu oche nga aka m akpọ gị na arọ ka a ga-akpọte gị o buru ife gee ntị ka m kara gị mba hapụ ka m sendiza my people na ka ha bịa buruzie dị oche bulatazie but ihe nọ na ya o ego nke iji furu ejifọ na nke mụtara amụta elechi ga-ewetazie ya na mụ chere funeral onye ọnkụ gị ọzọ na m tizie ya na biel gị ya gwanụ gị aka ga-epu ụzọ eli fele ọnkụ gị ị na-asị funeral onye ọzọ bịa mgbe naanị mgbe ị na-agbazi oche ọ naanị mgbe ị na-eli mmadụ onye na-ekupụta nwa na chọọchị onye ma na-eme na ndụ gị o buru ife mba oge ngwa nyetụrụ nwaanyị gị fon ka m zie ya ozi mba ahụla m ebe o ji gị nye nwaanyị gị fon nwaanyị o buru ife ilu juole di gị ka ilu chabeghị ịghọta ha dị ajụjụ oche ahụ unu baba eburu akọwa na unji ya ihun kwa eburu aka eji ile ndị mmadụ akwa ya akwụrụ elijube nwa kwadozie ili obere ife mgbe ya na-eche ili ya gịnị ya wetara na m ego m bulatara na m oche m mụnụ na-ekwuchala udo dịrị unu